ngọzi nke onye nwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne na Kristi, oto dị Jesu, tata bụ ụka nke 17 n'oge na-adabaghị n'emme ọbụla n'afọ mbụ nke ụka. Tata ụka na-aga n'iru na nkụzi gbasara alaeze eluigwe, wee na-agwa anyị taa na ọ dị ka akụ nke zoro ezo, nke ndị nwere anya eji afụ ihe fụrụ, wee na-ale ihe niile ha nwere ka ha wee gota ya. Ụbọchị niile nke ndụ anyị na-enwe mkpebi dị iche iche. Mkpebi ahụ na-akpọdobe anyị nso n'ebe ya bụ ezi akụ eluigwe dị, ma ọ bụ ọ na-akpọte anyị aka. Ya bụ dịka Solomọn n'ife ọgụ nke mbụ, anyị nwidiri oke ezi nghọta amamihe iji wee na-eme mkpebi na-adaba n'anya Chineke mgbe niile. Anyị na-ayọ Chineke ka onye anyị ezi amamihe n'ụwa, ka anyị wee na-achọ ma na-eme uche Chineke mgbe niile. Na aja misa anyị na-achụ ya in loving memory of Charles Iron, dịka the parents si wee yọọ ya, ya na inyekwa Chineke ekene n'isi ọsọ ndụ na ogwu family, ka anyị natazi isi atieze mkpa ndị ọzọ nke aka mkpa anyị bugasị n'uche. Ụmụnna, ka anyị kwado onwe anyị ka ọ maka nnukwu eme nke Yukaristia site n'ikwupụta njọ anyị gaa. Onye bịara n'ụwa ịzọpụta ndị loghala elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu. Amen.
ka anyị rịọ arịrịọ. Chineke onye bụ ike anyị na nchekwube anyị, ewepụghị onweghị ihe bara uru, onweghị ihe dị nsọ. Biko mụbaa ịhụnanya gị n'ime anyị, na-edu anyị, na-echekwaba anyị, ka anyị jiri amamihe were ihe ọma nke ụwa na-agafe agafe na-agba mbọ maka ihe nke dị ebighị ebi, site na dịnwe anyị Jesu Kristi nwa gị, gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị, Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ nke ndị eze. Na Gibiọn, onye nwe anyị jiri abalị bịakwute Solomọn na nrọ. Chineke sịrị ya, rịọ m ihe ọbụla ị chọrọ ka m nye gị. Solomọn zara ya, biko onye nwe m Chineke m, ị chịala m bụ nwodibo gị eze, m nọchie n'ọnọdụ nna m David. Ma abụ m nwatakịrị, amabeghị m ihe m ga-eme. Ana m agbara gị odibo n'etiti agbụrụ ahụ ị ghọtara aghọta, ndị ahụ karịrị agụta agụta n'ọnụ ọgụgụ. N'ihi ya, nyenụ odibo gị akọrọ obi eji aghọta ihe, ka m wee chizi ndị nke gị nke ọma, wee chọpụta ihe dị iche n'etiti ihe ọma na ihe ọjọọ. Maka na onye pụrụ ịchịkọta ndị nke gị a bụ agụta agụta. Arịrịọ a Solomọn rịọrọ masịrị onye nwe anyị. Chineke wee sị ya, ebe ọ bụ na ịrịọ m ka ị nwee ogologo ndụ, ịrịọ m akụ na ụba, ịrịọkwa ka e wepụ ndụ ndị iro gị, kama ịrịọ ka enye gị nghọta ime ihe dị mma. N'ihi ihe a ịrịọrọ, aga m emere gị ihe ịrịọrọ. Aga m enye gị obi amamihe na nghọta, nke mmadụ na-enwebeghị kemgbe ụwa bidoro, nke mmadụ na-agaghịkwa enwe ruo na ngwụcha ụwa. Okwu nke Osebụwa. Onye nwe anyị, ahụrụ m iwu gị n'anya. Onye nwe anyị, ekwuru m na oke m ketara bụ idibe okwu gị. Okwu si gị n'ọnụ dara oke ọnụ n'anya karịa nde ọlaọcha na ọlaedo. Ka obiọma gị kasie m obi, dị ka nkwa i kwere ụmụodibo gị si dị. Ka obi ebere gị bịakwute m ka m wee biwe ndụ, maka na iwu gị na-amasị m. N'ihi na ahụrụ m atụmatụ gị n'anya karịa ọkachamma dị n'ọlaedo. Ebe ọ bụ na echere m ihu n'usoro iwu gị, akpọrọ m ụzọ ọjọọ ọbụla asị. Iwu itiri anyị dị egwu, ọ bụ ihe kpatara m ji edebe ha. Ikpughe okwu gị na-aba ihe dum n'anwụ, bịakwa na-enye ndị umeala ezi nghọta. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. Anyị mana ihe niile na-arụkọ
ọrụ maka ọdịmma nke ndị hụrụ Chineke n'anya. Ndị ahụ hụrụ Chineke n'anya bụ ndị ọ kpọrọ dịka nzube ya si dị. Ndị ahụ ọ mara n'isi mbido ka ọ kenyere akara aka nke iketa oke n'oyiyi nke Noa ya, ka Noa wee bụrụ onye iburu ụzọ mụ n'etiti ọtụtụ ụmụnna. Ọ bụ ndị ahụ o nyere ụdị akara aka ahụ ka ọ kpọrọ. Ọ bụkwa ndị ahụ ọ kpọrọ ka ọ gụnyere na ndị ezi omume. Ndị ahụ ọ gụnyere na ndị ezi omume bụ ndị o nyere otito. Okuke nke o seburu ụwa. Hallelujah. Onyenwe anyị mee ka obi anyị ka anyị nụ ọkụ nke nụa gị. Hallelujah. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Matiu dere. Jesu gwara igwe mmadụ ahụ okwu sị, alaeze eluigwe dị ka akụ nke ezoro n'otu ala ubi. Mgbe otu nwoke hụrụ akụ ahụ, o kpuchiri ya ihe, o wee were ọṅụ laa, ree ihe niile o nwere, bịa zụrụ ala ubi ahụ. Ọzọ, alaeze eluigwe dị ka onye na-azụ ahịa nke na-achọ nkume dara oke ọnụ ahịa. Mgbe ọ hụrụ ụdị nkume ahụ dara oke ọnụ ahịa, o wee laa n'ụlọ ya, rechaa ihe dum o nwere, wee zụta nkume ahụ dara oke ọnụ ahịa. Alaeze eluigwe dị ka ụgbụ awụnyere n'osimiri. Ụgbụ ahụ wee kpọkọta ụdị ihe dị iche iche. Mgbe ụgbụ ahụ juru, ndị ọkụ azụ dọpụta ya, debe ya n'akụkụ mmiri. Ha wee nọdụ ala na-etinye ihe bara uru n'okpokoro, bịakwa wụfuo ihe na-abaghị uru. Otu a ka ọ ga-adị n'ọgwụgwụ oge. Ndị mmụọ ozi ga-apụta kewapụta ndị ajọ omume n'etiti ndị ezi omume. Ha ga-enube ndị ajọ omume n'oke ọkụ na-ele gidigidi,
ebe ịkwa akwa na iti ikikere eze ga-adị. Jesu wee jụọ ha sị, unu ghọtakwara ihe niile a m kwuru? Ha zaa ya sị, ee. O wee sị ha, onye ode akwụkwọ ọbụla e nyere ọzụzụ maka alaeze nke Chineke dị ka nna nwe ụlọ nke na-esi n'ụlọ akụ ya na-ewepụta ihe ochie na ihe ọhụrụ. Ozi ọma nke osebụ ụwa. Ka anyị si n'ozi ọma nweta mgbaghara njọ anyị. Oto dị Jesu. Ụfọdụ na-ene na-achị ọchị. O tee n'ọkụ ya. Well, Chineke mee na amara abịanwuru ntaa. Ekene dịrị Chukwu, daalụnụ, unu amakachazị. Ọ dị ka bọmbụ a na-atụ n'ere a na-eluta ha. Ọ bụ na imebeghị travel mbụ, e wee weta 1,000 naira, wee weta $100, wee dowe ha na-agba, wee sị iwere ofu. Ole nke ị ga-ewe? 1,000. Ihe ewe 1,000 hapụ 100. Maka mgbe m nọ n'ụlọ m pere mpe, ọ ka na-awụ ncheta ihe, mana kịta ịbụ okenye, o nwere ife imerụ na ụmụazụ ọ ga-abụ icheta kịta echibe onwe gị ọchị. Maka na imeri ya mgbe ịmaghị ife, mana kịta ịmụ ihe mmadụ agaghị aghọrịzi gị. Maka ama na m nwere mgbe m pere mpe, anyị na-agbara anyị Krismas gbaalụm mmadụ wee weta 1 kobo na 10 kobo, mkpụrụ 1 kobo. Asị mkpụrụ asị nwatakịrị, ka obi wee dị m ọcha, mme gịnị? Mmabụrụ 1 kobo. Amaghị na 1 kobo na 10 kobo bụ *10. Mana ihe ọ pụtara bụ na enwere m ezi nghọta mgbe ahụ. Ịbịa na njem anyị, njem okwukwe anyị n'oge agba ochie, ha na-afụ onye mụ ihe dị ka onye na-achọ ime uche Chineke na idobe iwu na uche Chineke. Mana onye na-amara ife, foolish person, bụ onye na-eme ihe sọrọ ya nụ. Ọ ya kpatara n'ụbọchị taa n'ife ọgụ nke mbụ anyị fụ Solomon ka Chineke kpọrọ ya na nlọ, wee sị ya nyakwuo ihe bụ uche ya, ihe ọ chọrọ ka eme gịnị? Ka emeri ya. O wee sị na ọ bụ gịnị? Amamife, ezi nghọta, ka ya wee malụ ife bụ uche Chineke n'ebe ndị ọ na-achị mee gịnị nọ, ka o nwee ike duzie ha ọfụma. Otu o si wee ghọta the value. Maka every day na ndụ anyị, we make choices. Anyị na-achọ na-aghọrọ, and ife anyị na-aghọrọ na-edepend na value anyị nwere n'ife afọ, whether right or wrong. Otu onye na-ejebe travel ga-esi wee n'anya fụ 1,000 were 1,000 na ọ karịrị gịnị? 100. Mana onye mego travel amarụgo na onweghị ebe ọ gbara $100 na 1,000 naira. Ejighọ mana ọ bikos na onye ahụ emego gịnị? Andị mgbe abịara bụrụ n'ọgị nwa bụ onye bụ ụzọ wee were ya, onye afọ fụrụ 1,000 ahụ ga na-emere gị ebere. Ọ ya sị na onye a amaghị mgbe ọnụọgụ, maka na 1,000 na 100 abụrụ otu. Mana in reality, nke na ha size ya pere mpe, nọmba ya pere mpe, mana value ya mee gịnị? Ka
every day of our life, ihe anyị na-eme n'ụbọchị anyị na-eme ya maka ifi the value anyị fụrụ na ya. Ọ ya kpatara n'ozi ọma dị asọ Jesu wee wepụta parable, akụkọ nkọwa ịtọ o ji wee kụziere anyị ihe gbasara anyị eze eluigwe. Nke izu bụ na ọ sị na ọ dị ka akụ ezoro n'ubi, nke onye na-akọ ubi ma onye elesiri ubi ma onye nwe ya enwe fụlụ, of course ọ bụrụ ya nwe ubi ahụ, kama na ịma na mgbe gboo nwere ike inye mmadụ ubi ka o jeme gịnị ka ọ kọọ ọ kọchaa ife ubi ruo o welekwa ihe ubi, onye nwe a na-eme gịnị ewelekwa ana. mana o jezie ịkọ ubi ahụ wee fụ na ezoro akụ na ya, maka na ife dịka mgbe a nụrụ agha Biafra, ọ bụrụ mmadụ niile ji ihe ha nwere wee gbanwuo ọsọ. Ụfọdụ gafee n'azụ ụlọ were ifefe nwee nie n'azụ ụlọ fa gbachaa ọsọ na chiata ka ha mee gịnị ka ha welekwa ya, mana agha rie fa so ha ma ebe ihe agha dị. Enwezi ike nye mmadụ ana ka ọ kọọ, ọ bụrụ nwa ana na-enweghị ife ọ pụrụ, onye ahụ a na-akọkọpụta ife ahụ were nwa akpochie ya aja, ọ bịa sị gị chairman biko ị na-ele a na-ele esi ya ọsị mba ọ bụrụ na ị na-ele ele ka ya golo na ya ala ekele na ahụ na ọ dịghị ihe ya eme nni, ị na-enye onwe ihe ọ fụrụ. Esi ya ngwanụ ya welu ego one ka o nwere, ọ sịghị ego na ọbụla na ya ya ego na ọ dị ya mkpa. Ịkpọkarị ya afọ ego ka ọ gbaa ọsọ, ọ na-anụ ụlọ lekọọ ihe niile o nwere bịa mee gịnị bịa golo dị ana, maka na o nwere ihe bara uru o mee gịnị ọ fụrụ na ya, maka na onwe ka a ga-esi wee tụnyere ife ọ fụrụ na ana ahụ na ihe o nwere, maka na olugodile ife afọ dị na anị afọ o gotakwa ana mee gịnị ma ọ bụ ife ka propati o lere. Ọ sịkwa na anaeze eluigwe dị ka onye na-achọ mkpume dị oke ọnụ, maka unu nwa na-eme biznes mana ọ na-abụ unu jee na ụfọdụ ndị be anyị na-eme travel na-achọ ife a na-ego, o nwere ife a na-achọ and ha chọgide ya na shọpụ ebe ha nwetara ya, ife dịka ụdị mmadụ dịka Peter Obi nwụchalụ tii mechie kọmpani na-ele tii lebezie o nwere ihe ọ na-achọ, o ruo be mmadụ enye ya tii, ọ ṅụchaa dị tii wee fụ na ụdị tii ọ na-achọ, o mee gịnị o wee dị paketi na jekwuzie dị kọmpani na-ele dị tii, mechie dị kọmpani wụ dị gịnị so distributor. Ndị ofeke dị ka m ṅụchaa dị tii ntụfu akwụkwọ mana ndị nwere anya biznes ṅụchaa dị tii ma nọ o nyere ife a chọrọ, anọ ụdị tii ndị mmadụ ga-aga afịa, o were nwa mee gịnị mekụnata ya. Ọ ya ka eji wee sị na agbaka m mbọ gịnị ego nri, mana onye nwere anya biznes were ihe ahụ imere ntụfu o mee gịnị were ya kpara ego. Ịfụrụ ka anyị nọ n'Afrịka nọdụ billions and billions of dollars, trillions of dollars anyị na-egbusi onwe anyị, ndị ọcha bịa were anyị onye akpọta onye na-ada ada enyi ya $5,000 o mepere ụzọ si ya bịa kpokọrọba, because na ya amụha the value of ihe anyị mee gịnị ife anyị nwere na ife anyị bụ. So the value of the kingdom of heaven, ihe ọ na-akụziri anyị, o nwere ihe a ga-eji wee mee gịnị wee tụnyere ya. And ọ maka anaeze eluigwe afọ ka Jesu Kristi ji wee hapụ obi nna ya n'eluigwe wee bịa wee bụrụ anyị ụdị anyị na mmadụ, taa afụfụ ka mmadụ, nwụọ ka mmadụ, maka ihe gịnị anaeze eluigwe afọ ka o mee ka anyị wee mee gịnị keta oke na anaeze eluigwe afọ. Maka ihe anaeze eluigwe ndị ọ kpọrọ na-eso ụzọ ya wee fịa wee hapụ ihe niile ha nwere wee mee gịnị wee sobi ya. Ụfọdụ bụ ndị ọkụ azụ, ụfọdụ na-anakọ tax, ụfọdụ bụ ndị ode akwụkwọ, ife ọbụla ha na-eme fa hapụ ya, ma ndị kọtachara azụ oju
ụgbọ ha bụ na-eti na-eme ndọka fapụtasị kata ma ịzọba azụ a ka anyị sobe onye mere ka eme gịnị ka akụta azụ a maka na anyị richaa azụ ọgwụ mana anyị sobe onye mere ka akụta azụ a ọ dị ha eme gịnị akụtakwa ọzọ ha hapụ ya wee sobi ya mana tata anyị na-ahapụ onye ahụ na-eme gịnị na-eso azụ ndị ọzọ hapụrụ ka anyị nwa na-eme gịnị na-eso akụ na ife ekike nke gịnị nke ụwa a na-edufu anyị ụzọ andọ ya kpatara akwụkwọ nsọ ji wee sị anyị seek you first the kingdom of what heaven and every other thing will be what added unto it. Catechism sị anyị kedu ife ọ ga-abalụ mmadụ ma o litacha ụwa niile na-ele na mkpụrụ obi eme gịnị efunarị ya. Therefore onye misiri akụ nke eluigwe emisigo gịnị ife niile. But if you lose the things of the world and you still have the kingdom of God, you have gained what? Everything. Oh ya kpatara book of Revelation ịma James na akwụkwọ dega Timothy first letter na-asị na we came empty-handed, we go what? Empty-handed. But in actual fact, spiritually speaking, we are not going empty-handed. There is something that we are going with. O nwere ihe anyị ji were eme gịnị were ana mana surely that thing abụrụ material thing. Ọ ya ka book of Revelation dị wee sị na ngọzi na-adịrị ndị nwụrụ n'ime onye nwe anyị maka na ezi omume ha so wee na-eme gịnị wee na-aga. When everything must have disappeared, your bank account, your estate, your authority, your power, the number of people you are controlling. Maka na ife anyị ji ama onye bụ nnukwu mmadụ na onye bụ of great value bụ the size of your what? Bank account, your property, your position, your authority, ndị na control. Ọ ya kpatara na state governor ka local government, president ka gịnị state governor, then ịbịazịa na president ịmazị ya ndị nwere agba nweghị na isi atụnyere president Nigeria na nke US maka na ife o nwere na ngabasị ya megịnị karịrị akarị. So in all as the president of America, you feel you have many people under your control and onye kpa mess you up abịa nwụrụ ya ka nwụrụ n'oke and the way ihe ga-eme na mana all those things cannot be compared with the kingdom of what? God. Because ndị niile kere ike with ife ndị afọ niile ebe kafano, they have all gone. A typical example bụ the rich man and the what? The Lazarus. In the world, the rich man had everything. Lazarus was what? A beggar. Onye na-eju ya n'arụ. Mana mgbe eluziala, Lazarus wee nweta akụ kachasị akụ bụ akụ nke eluigwe, the kingdom of God. Mgbe ọ nọzi n'anya eze eluigwe, the rich man enenye anya ebe ahụ afịa, couldn't believe it. O wee sị biko sị gwana ya ọ bụgodị ka o detu mkpụrụ aka na mmiri metụ ya niile na o mego gịnị na o zugo. Asị ya na ọ dị ọzọ possible, ọ dịgo too late. O wee sị biko sị gwana ya ka o jezie ụmụnne ya nọ n'ụwa ka ha mee gịnị ka fa ghara iso ụdị ụzọ o soro maka na o mere gịnị ọ baghị uru na ebe ya nọkịta na ya na-ata afụ. Asị ya na enwekwa ndị amụma na ndị nkụzi nọnụ na ọ bụ na fa ege ọha ntị na asịgodi na mmadụ si na mmụọ wee bịa na ha agaghị eme gịnị na ha agaghị ege ntị. They will never value that. Otu anyị nọkịta a na-akụ na-eme na-ekwu okwuchukwu na ihe ndị ọzọ nke anyị na-agụta na Bible, anyị na-ewu ya na anyị ka we still have time. Ọkụ ya oge ka dị ya dịba echi ya dị agwụ agwụ until one day monkey go market no go return. So no ife a na-agwa anyị mana enwere olileanya ọ ya ka if the third parable na-agwa anyị na ọ dị ka ụgbụ onye na-akụ azụ wụnyere n'ime osimiri.
and ịwụnye ụgbụ n'ime osimiri nwere ụdị ife adịrọ na ya ma ndị na-abụzi mmiri na-ezofe a na-awụnye dustbin n'ime gota ịtụzi ụgbụ ka ịkụta azụ ịgọkọta ma ife niile dị iche iche mana ewepụta ya agaghị eji maka nsị nwa wee gafuo nwa nọ na bafọ kwa ya iwere nwanyị gụpụta nwa wee gafuzi ya gịnị ndị nne ma nke ahụ ọfụma ndị nna nwere ike ha agaghị ama so ọ bụrụ na ịgbụpụtazi ya ụgbụ ahụ ndị na-akụ azụ ewezi ya nwa wee na-ahọchasị azụ ewere azụ eti na basket emechazi ewere ife ndị ọzọ na-abaghị uru mee gịnị gafuo last week ọ gwara anyị si ya pụ aka na ọta ka ha na-eme gịnị ka ha na-eto wee ruo oge owuwe ihe ubi oge afọ ruzuo aghọcha ata na gịnị na ọka so onye dị ndụ kama gịnị ka nwere olileanya to change ife ọ na-agwa anyị bụ na tata anyị nụrụ okwu ya ka anyị ghara ime gịnị ịkpọchi obi anyị ka anyị gbanwee mee the kingdom of God and his kingdom our priority. Kedu ife bụ the treasure ife kachasị maka na ebe akụ mmadụ ka obi ya na-eme gịnị na-adị ọ ya kpatara ụfọdụ nwere ike ijigbu mmadụ maka ihi akụ nke ụwa at the end of the day kedu ebe o duje gị unu nwoke onye Nnewi nwa ya gburu na Lagos mba na Abuja kwa ya unu anụghị ya Ọka Etiti nwoke onye Ọka Etiti sorry nwa ya ọ mụrụ amụ zụọ azụọ gburu ya maka gịnị ọ sị gị na ihe ị na-eme mara gịnị adịrọ mma ichee na ụzọ afọ ị na-eso nọ ya mee gịnị na ọ kacha mma tụhapụ ogo ka ibibe ndụ onye isi wee chọọ na o gburu ya kedụzie ndụ ahụ na ebe ka ọ nọ na-ebi ya kedu ebe ọ ga-eduji ya of course murder case idigoshon ị naghị eme gịnị ị naghị apụta ya apụta so the rest of his life adịgo wasted ọ bụrụ na mama ha na-asọpọtụ ha ya na nwa ya nwaanyị ọ na ọmụma ha na-asọpọtụ ha ịgbalụzi aka ụmụaka na-abụ gbalụ aka di what is the joy nothing mana mgbe a na-eme ife niile aha enwere ike ego a na-eri nwee freedom seemingly ọ confuse oge na-eche n'ebe a ka uru mee gịnị uru anụ dị maka na onye amaghị anya anụ na-ekpojọ na oke anụ ụmụnna ilu oke anụ ụmụnna inwe ha anya eji ekpo anụ ikporo n'elu ọ bụrụ sọ ọkpụkpụ mana ọ bụrụ na ị nwere anya eji ekpo anụ ndị okenye na-eji mitin ụmụnna ama maka na-eme ya kịta maka na nsị na aja akarịgo mana mgbe m na-eto ife dịka oge krismas a na-egbu efi ụmụnna and egbu efi ụmụnna ekechaa ya ebido na ọ na-esi wee tọ na-eme gịnị na-ekpo mana ị nwere ike tọcha ọ bụ na inwe ha anya eji agba nke bụ anụ uru anụ dị ikpota nke onye ọdụdụ nwa kwesịrị ikpo so ụmụnne nna Kristi ọ ya kpatara na ọ dị mkpa tata ka anyị soro Solomon wee yọọ maka gịnị ezi amamife na ezi nghọta ka anyị were mara ife ọjọọ kwesịrị na anyị ga-ezere na ife ọma kwesịrị na anyị ga-eme gịnị na anyị ga-eme ka anyị wee nweta oke nke a na-eze afọ akwadoro anyị site na Kristi onye nwe anyị udo dịrị unu ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị ekwe n'otu Chineke nna ji ike niile onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa tụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ezi Chukwu si na ezi Chukwu a mụrụ ya amụ emeghị ya eme
ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihi anyị bụ mmadụ na maka ihi nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontus Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgo n'eluigwe na ọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esepụrụ na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ. Ekpere nke ndị kwenụ. Ụmụnne nna Chineke, dị ka Solomọn yọrọ ezi ayịyọ nke masịrị Chineke n'ụbọchị taa, Chineke wee nye ya ihe ọ na-ayọ, ma nyekwazị ya ife ndị ọzọ niile dị ya mkpa. Ka anyị werezie otu obi umeanị afọ yọọ Chineke maka mkpa anyị dị iche iche, ka nke ahụ ka nke mkpụrụ obi. Mmadụ nọwelite ọnụ chee ayịyọ n'afọ anyị n'iru Chineke.
ekpere ime obi anyị chetakwa ndị yọrọ ka anyị cheta ha n'aja misa ncheta na ịyọ maka izu ike ọfụma nke Charles Ayon na inyisokwazi ezinụlọ ọsọ ndụ na ugwu wee nye Chineke ekene. Chineke nna pụrụ ime ife niile, onye afọma na onye ebere, iste n'ụka gị wee chetara anyị n'ụbọchị tata mkpa ọ dị ibube gị ụzọ na ndụ anyị n'ihe niile anyị na-eme n'ụbọchị ọbụla. Biko nụrụ ekpere anyị na-ebute n'iru gị dịka Solomon, mee ka ọ bụrụ ihe ga-amasị gị ma mezuoro anyị ihe niile nke anyị ji ume na-arịọ site na Kristi dị nwe anyị. Amen.
ngwanụ ụmụnne na ụmụnna m ka aja mụ na unu na-achụrụ ịga asọ Chineke dị ike niile ịnara nụ. Onye nwe anyị, biko nara onyinye ndị anyị siri n'ọtụtụ onyinye i nyere anyị aghọtara gị. Mee ka ike amara gị nke na-arụ ọrụ n'ihe omimi nke a kacha nsọ doo omume anyị nsọ na ndụ a, were dubata anyị na aṅụrị dị ebighị ebi n'ụwa ọzọ site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Wenite n'obi enu. Ka anyị nyenụ dị nwere Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile edo ụwa atọ ụwa site na Kristi dị nwe anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke ya anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-etebego oge niile na ukwe na ekwe. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọkide onyinye ndị a site n'ikwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunia n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya na-asị, nnaranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, nnaranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe a ga-abụ ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Yeah.
na-ekwupụta n'ife omi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ nanata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, ndị apọstụl, Fortunata dị nsọ, ndị mere uche gị n'ụwa, were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere nwe nzọpụta a kụziri anyị wee kpọkuo Chukwu Nna anyị nọ n'eluigwe, ka o tozuru afa gị, ka ọchịchị gị bịa, ebe uche gị n'ụwa esi eme ya n'eluigwe. Nye anyị taata nri nke ụbọchị anyị, gbaghara anyị ihe anyị dị ka anyị si gbaghara ndị mere anyị, ekwela ka anyị kwe na zọpụta anyị, anyị na-arịọ gị o Sekpụ na-adị ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ewegba na nsogbu niile. Were nchekwa dị nsọ na-atụ ya maka mbịaghachi nke nzọpụta anyị, Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu. Enekwara anyị na njọ anyị, kama nekwasị anyị n'okwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bee dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke osebụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị rịta n'onwe anyị ekene nke udo.
na-enwe atụrụ nke Chukwu na edinwe anyị Jesu Kristo na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọ bụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke dị nwere.
Ka anyị rịọ arịrịọ. Di nwenụ m, anyị erie n'oriri ahụ n'ọbara Kristi bụ ihe ncheta ebighị ebi nke ahụhụ nke nwa gị. Anyị na-arịọ biko mee ka oriri nke a wetara anyị nzọpụta nke nwa gị Jesu Kristi nyere anyị n'ịhụnanya nke ọnụ na-enweghị ike ịkọwapụtacha site na Kristi dị nwe anyị. Ka anyị nọdụ anyị. Otodrin Jesu. Happy Sunday, everybody. Second collection. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. For your blessings we say thank you. Thank you, my Lord. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. For your guidance we say thank you. Thank you, my Lord. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. This is announcement from the parish. Let's support the annual Catholic appeal. Our goal is 26,804, and together we can achieve this. Every gift matters. Envelopes are available in the back of the church. Thank you for your generosity. Registration for our religious education classes is now open. We welcome all families to enroll their children and continue growing together in faith. For more information or registration, please contact the rectory office. Please note that the rectory will be closed on Fridays during summer. Otodrin Jesu. Father, I make a leg. Like you said, Otela, so welcome. No. And when did they celebrate their birthday today? And all with their birthdays. If I knew, Uncle, I went there. Oh, Muna too? Oh. Anumbago. Aniji Moji. Birthday. Name of the Lord. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday. Yeah, birthday. Happy enyemaka anyị dị n'afọ onye nwe anyị. Onye kere eluigwe na Osogbu anụrụ arịrịọ anyị. ka mkpa akwa iru ha. Onye nwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile, anyị na-ekene gị maka ịfụnanya na obiọma gị n'ebe anyị nọ. N'ụzọ pụrụ iche ka anyị na-ekene gị n'isi Ifeanyị na Mụnachi,
ndị na-echeta tata dịka ụbọchị ọmụmụ ha, anyị na-ayọ ngọzi gị n'isi ha, na-ekene gị n'ezinụlọ ha si na ya wee bịa n'ụwa. Anyị na-ayọ ka inyefa ndụ n'enu ndụ, aganiru n'enu aganiru, ahụike n'enu ahụike. Buoro ha ụzọ, kpere ha azụ, chekwaba ha n'aka ajọ mmụọ, chekwaba ha n'aka ajọ mmadụ. Onye nwe Chineke nna pụrụ ime ihe niile, were amara nke eluigwe gọzie ha ka ọ bara ha ụba na ndụ ha. Onye nwe Chineke, mgbe ha gbasara ọsọ ndụ n'ụwa, mekwazị ka ha fụ gị iru na iru na alaeze gị, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie, chekwaa ma nọnyere unu mgbe niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Udo dịrị unu. Congratulations. Congratulations. Is there any anniversary? Wedding anniversary? No? Is there anybody celebrating with us today? One time, first time here. He celebrates with us. Onye nze nkwere. Be on the front. There. Gwa anyị onye iwu na ebe ishi. So, children, yes, sir. Be on the front. Ahamu bricks amajoyi. Ahamu bricks amajoyi. Ahamu onye nkwere nọ n'Imo State. Chinyere nwanne m nwanyị. So, Unna Bonia Sunshine. So, him for her real name. Okay, so Abraham spent time with her and my other siblings not around, and join her in the conference in the night of St. John's International that will come up by the upper week. So, thank you. I remember this. Come in the name of the Lord. You are welcome in the name of the Lord. We can sing the glory of the Lord. You are welcome in the name of the Lord. Anyway, Omechaho Waya introduced. He's a barrister and ọkwa onye nze nkwere ka ọwụ, so o ji ọjị ịma na onye nze aga agba aka abịa, so agbasa onye nze ji ọjị bịa. So yes, onye nze ka ọwụ. Mr. Aneke si ka o kelee ndị Fortunata from last Sunday. Fortunata, Fortunata, otuto dịrị Jesu. Biko, asị m ka m pụta kene unu. Ihe unu mere mụ na ndị be m na Ifeanyi Chukwu last Sunday was so overwhelming. We are so happy to be part of you. We thank God for all of you that made it to the party, and some who couldn't come. I know you were there in spirit with us. It's been a very big struggle, but I think God has been there, seeing me and my family through with Ifeanyi. The only those who will understand what has happened in Ifeanyi's life are those who were there at the beginning. Ifeanyi was born almost dead. They said they had only 10% survival.
he was not breathing. Then I told them, they told me to give him a name so that he will be given a last sacrament. I said no. His name is Ifeanyi Chukwu. Nothing is above God. Give him a chance to live. Our story is long. I'm not going to keep you waiting. But they told me Ifeanyi would be a vegetable. Anybody who is in the medical line knows what vegetable is. That nogadeka green, ichisaria or chisara. But I think he has overpowered and overlived the medical expectation. My nephews used to call him wired baby because he had all wire on his body. He was intubated for 3 days. After 3 days, the doctors told me they don't know what happened, but they came to the incubator. The oxygen was lying by his side and they found him breathing on his own. He was born at 30 weeks, only 3 pounds, 2 ounces. It was just like Oberoke or Agidigoke. Now your area like that until today. I am happy I gave him a chance to live. It's not easy, but God has been there. And I thank all of you who has been there from the beginning for me and still there up to today. God will bless you people abundantly, and those who support me physically, financially, morally. I thank you, and I say I thank you from the bottom of my heart. Me and my family can never forget, and Ifeanyi will not forget last Sunday. He was so happy, and still happy. Thank you. Thank you. In our last Sunday. Yeah, children. Last Sunday. Ekele dịrị gị Chineke na onye na-eme mma o sere amara ụzọ nara ekele ihe Biko taa wụ last Sunday. I je cheta ụmụazị. All the youths, can you come up to get your blessing? Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Akụkọ Mary Rose kwuru. O nwere one segment ọ gwa ha ọnụ. Ma a mụrụ Ifeanyi. Papa ya ana-eke. O nweghị ihe ndị dọkịta na ndị nọọsụ emehụ she pull the plug. O nweghị ihe ekwufu. Mana Chineke ị n'elu anya worship. Ma papa ya ejiela nga ahụ 2 times. Papa ya one day he pulled the plug. Ma share emena ka ahụ. That Ifeanyi ga-abịa community anyị ahụ ya kelee Chineke. Ifeanyi we miracle. Ndewo. Okay, the youths, can you guys come for your blessings? In the choir. You know, Maju, look at her.
Chineke jayama mama ekele ịdị mma onye kere ụwa bụ onye ọma onye ọma onye ọma kelee Chineke mama ekele ịdị mma onye kere ụwa bụ onye ọma Jabaya onye nwe onye kere ụwa onye ọma onye ọma enyemaka anyị dị n'afọ onye nwe anyị osebụ anụrụ arịrịọ anyị ka mkpa akwa iru osebụ anọnyere unu Chineke nna pụrụ ime ife niile onye afọ ọma na onye ebere isi anyị yọọ na anyị ga-ayọta anyị chọọ na anyị ga-achọta anyị kụọ aka na a ga-emeghere anyị ọ bụ na mgbakwasị ụkwụ n'okwu ọnụ gị a ka anyị ji wee na-akụ aka n'ọnụ ụzọ nke amara gị n'isi ndị yutu anyị ndị nọ n'iru gị ebe a ma ndị na-enwekwarazi ike ịnọ ebe a maka ihi ofu ihe ma ọ bụ nke ọzọ anyị na-enye gị ekene na ndụ i nyere ha na-enye gị ekene n'isi ezinụlọ ha n'isi nne na nna ha ndị na-eneta ha anya wee na-ayọ ka ịgbatị aka gị dị nsọ gọzie ha ụbara ha ụba nke amara gị ka ha na-eto n'udo na ịfụnanya na egwu nke gị nwa bụ Chineke ndị na-agụ akwụkwọ ka ị gọzie ọgụgụ isi ha nye ha amamihe dịka i nyere eze Solomon ka a gụrụ anyị n'ife ọgụ nke mbụ n'ụbọchị taa ka ha wee na-enwe mkpebi ga-abara ha uru ka n'ụwa ka n'ụwa ọzọ ka ha wee na-asọpụrụ ma na-erubere nne na nna ha isi gọzie ọpụpụ na mbata ha ka ha bụrụ ụmụaka e ga-eji wee na-ama atụ n'ọdịnihu ndị ga-abara obodo ma ụka ma ezinụlọ ha uru onye nwe Chineke nye ha obi ịfụnanya obi umeanị obi nrubeisi mmụọ ịgba mbọ mmụọ ịsọpụrụ mmadụ ibe ha onye nwe mmụọ ezi agwa ka ọ ga-abụ ha fesia gị nke ọma n'ụwa ka ha nwee ike ịfụ gị eru n'iru na anyị eze gị mgbe ụwa gasịrị nye ha ezi ndụ nye ha ahụike ogologo ndụ site na Kristi dị nwe n'anyị ka Chukwu jike niile gọzie chekwa ma nọnyere unu mgbe niile nna na nwa na mmụọ nsọ udo dịrị unu na-ekele ụmụaka anyị ndị gụrụ anyị ihe ọgụ. So the presentation will be next Sunday for ndị gụrụ anyị ihe ọgụ. Unu gụrụ ọfụma. Thank you so much. Even onye nke gụrụ for the first time, mgbe ọ na-agụ aha n'ọzọ, anyị ga-anụ ya ọfụma. So we thank you. Obasi Junior. Ndị kụrụ ihe egwu, anyị na-ekele unu niile. Anyị na-asịzi mmadụ niile, unu abịala. Happy Sunday and have a blessed week. Ọtọ dị Jesu dịka m metụtabụla aka mgbe m na-ekwu okwu obi mgbe aṅụrị inwe oghere ịnọ n'etiti unu n'ụbọchị taa ịma onye enwe ebe asị gị nọrọ gị nọrọ so mana ọ dapụta tata nọrọ ebe a ụka na-abịa na ọ ga-adapụtakwa aga m anọkwa ebe a n'aha Jizọs
so ana m ekele unu na mbọ unu na-agba, ọ kachasị na ọzụzụ unu na-enye ụmụaka unu kpọrọ ha na-abịa ụka. Anyị ma na ọ dịghị mfe ịzụ ụmụaka na Amerịka ebe a, mana otu unu si wee na-eme na-akpọkọta ha nso, ọ na-atọ m obi ụtọ, na-asị ka unu jide ka unu ji. Na-ekenekwa azụ ụmụaka na-ekwe na-esonye, maka na ama n'obodo a anaghị eti ihe, anaghị apịa ụtarị. So nwatakịrị sị gị na ya anaghị ike, nweghị inecha ya anya emechalụ no mana ụmụaka, nkwa na-ekwu unu bụ na nrube isi ya unu na-erube, na okwu unu na-abịa na isonye n'ihe a na-eme, ọ gaghị agha unu afịa, ọ ga-abara unu uru n'aha Jizọs. Unu ga-afụ ife dị uche na ndụ unu na ndụ ndị ọzọ, maka na ọnya bụ ihe a na-ekwu the value, akụ dị oke ọnụ. Unu nwere ike ụfọdụ a na-achị unu ọchị na unu na-abịa ụka, hapụ iso ha na-eme, maka ụfọdụ ịkpa ndị obodo aka sị na ha na-eje agba bọọlụ, na ha na-eme sports, therefore ha adịghị ejezi ụka, ha adịghị emezi anything. Mana n'ọdịnihu ị ga-afụ na ọ bụrụ onye aka unu si ada na ntị ka ọ na-eme gịnị, ka ọ na-atọ n'ọnụ. So Chukwu ga-eme aja unu na-achụ na-abịa ebe a, ọ ga-amụtara unu mmemme mmaji kwuru mmaji n'aha Jizọs. So ndị gụrụ ihe ọgụ, anyị na-ekene unu. Ndị Igbo Mass, anyị na-ekene unu. Ndị nọzi na kwaya, anyị na-ekene unu. Unu achụpụgo ndị okenye anọ ife ụka na-ekpe ekpere ya, maka na nwoke agụrụ atọghatara n'ụka ka a jụrụ ya, fada bịa ka ọ nenezie final catechism. Kedu wee sị ya, nna anyị ukwu, kedu isi ihe bụ ndụ ebe ebe? Ọ sị ya, fada, o nwere ihe ọzọ bụ isi ihe bụ ndụ ebe ebe na-abụghị onye amụtara amụta onye ọzọ ndụ adịrị na-eme gịnị? So unu na-ene anyị unu na-afụ na unu na-amụta ndị ọzọ, ha unu onwe ha tolitekwa, ha amụtakwa ndị ọzọ, ọ bụrụ ya bụ na gịnị ife na-aga. So jide nke unu ji, ka anyị kụọrọ unu ha aka. Finally, anọrọ m n'ụka gara aga, mana dịka nne anyị kwụsịrị ekwu, afọ na ihe gara ọfụma. Ifeanyị, anyị na-ekene Chineke n'isi gị maka testimony ya mother nyere. We keep you in our prayers. Anyị ga na-etinye gị n'ekpere. Chineke, ife ọma ọ na-eme anaghị agwụ agwụ, and anyị na-ekpe ekpere na ọ ga-emekwa nke karịrị ya n'aha Jizọs. Unu niile bịara ụka, o nwere onye akpọrọ, ọkwa ọnwa ka akpọrọ gị, Sunshine na ọnwa ọ ya hụ na ọchịchị ya adịrọsị. So anyị na-ekene gị, jisi ike, Night of the Church. Anyị fụ na ọ na-agba anyị ume ka na unu so were dipend ụka. So otu isi wee bịa nọnyere anyị, ọ dị anyị obi mma. Chukwu gọzie gị n'aha Jizọs. Unu kwụzikwa ọtọ, anyị agbasa. Onye nwe anyị nọnyere unu. Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ.